si no onye eze Jesus emeghe ni escape even je ekwu ife abụ maka tomorrow onwe ike ibu n'ikwu ife nwa si unu power no ya emeghu ndị ife nwa ya afọ oga uche gị dịkwa ya na-egekwa m ntị onye eze Jesus bụ free ka eme ya free nya naba go onweghị ife ọ na ebe afọ eme he just like he is a liability to them. A liability ka ọ bụ to them. On rapụ ka arapụ ya ọnaba. Feeling ya beri nke emerie. A woman with the evidence ọ dere ya ede. Ọ dị here. Tomorrow ya apụtakwasị unu. O jikwa wee send ya power, send ya ife nwa nke nwa no ọgba aghara wee dị, o wee mee nke nwa ọ na-asịsa asị eziokwu adịrọ this man n'ọnụ. Nwụrụ mgbe eziokwu mụrụ nne ji wee dị ya n'ọnụ everything all his movement asị. Onye eze Jesus ka ime ana agba ana eme ese na video m bịa mebụ mokiri okwu ya ngwa welu video so seta meba good onye eze ina anya ebe nọ bụ n'ofia ịghọta ụzọ okwu one na one ka nsị ka m bịa ka m drop wale ntị adịkwa ese na ị ga-akpọ m ka m bịa kọwaa weta evidence ndị na-enye ọhala aka iji kwenye ndị nwa 1 million nye ndị nwa 500,000 nye ndị isi gbukwa n'onwe na asị na isi katakwa asị gị na chi but I'm not coming to that. I will still come to that side. Onye eze Jesus, first of all, I urge you and I command you to provide the slip of 87 million ese ni email ndị kidnapper kaifo. Achọzi ikwu maka nke ese ịdọ na moto ibi ndị nwa because aya anọghọ nke ahụ eme ime moto ga-ebulu no camera bịa ka nsi ka igosi anyị mma like ka you provide that the slip of 80 of course no 87 million email ndị kidnapper. Onye eze ka ngwa ije bụ ife a ije ejesi abata ọ dịka ọmụnwa ka ịchọzi iji wee shine ọbụlọ mmeghe ife na-eme mgbọsị claim na ndị kidnapper ahapụgo gị bata ịkpọsị ndị ịkpọ na phone ma top off na ndị ọzọ you didn't call me on phone. I still come out and make video congratulations na batago. That is number 1. Number 2, before you know it, because you want no for my mother, so that God will punish my mother. No God area na you want respect to God. They punish you. Onye kureku. You want no shop this man. Oh, the woman Korean body small. Why kureku? Kese na God ya punish maka na feel one na aru this your wayo tintanji ị na-egwu ndị mmadụ na mkpọ anaka kofe ego. Bo if you don't egwu this tintanji na-egwu wayo ka maka iji we mu kwa fake money yoba mu amwa nke isi we yom mu je melo ya advert nju na ma ya eme face ejik nke jik ya ga ho iwe chigatakwa azu yom we kwuru ofu okwu we liberate kwa ọzọ ịchọzi ya ka use wo makeup feel one balance go we be ikpọ my mother si na God ya punish uche o dekwu ya patalụkwa anya go dekwa m ntị na anya n'iru ọfụma adama atụkwo gị egwu I know the fear you o atakwo m ife takpọsịkwa ọga anya o uche gị dekwu ya o kwe na ife na agwa na ide enyekwa m nni adọlụ m onwe na my house. I was on my own just like I said before. Oh, your sister na that my mother bụ onye kpọba m ajụrụ na m amụ aga ife na m amụ hụ na ndị buru anwa ka fati gị kwụ n'ụzọ na-eche onye ọzọ aya ebu egwu na-atụ m na m achọghị ije nke onye meta anya were isi ebu. I know how I courage ọ maka ife m nwee ka m jisi ngwa ka anyị gaa na ọnwere ife na-eme before m wee ruo die wee mee vidio m mee bata na your compound which is gịnị ka ifilu n'inwe kedu mo krede na video nye okay ịchọ mbata na your house ịyọ ndị mmadụ ego welu the camera bịa side
Okay, ịchọ mbata na your compound ịyọ ndị mmadụ ego ka nsị fafa onye mbata na nke bụ na nke bilonia omeife ukwu ji ezigbote ego si tụgharị ya ego na ojikwa ego nọ n'aka ezigbote ahụ adị ọkwọgụ ezigbote ahụ adịrọ gị. I didn't blame you, I blame myself. I blame m ezigbo obi m bụ ife m blame obi nwanne ọ ihe m blame m because ọ bụ na m abịaghọ your house no nwee ike ọ bụ na m abịala ọkịta ọ ya na-ewu yes because o wu na asasị na ọmụma ife mere ọ ya na-ewu si nke a ma abịaghọ na m ekwula enete m maka ịdị aka m bịa na m kwesịghị ikwu ọkwa ife a niile ka m chekisi wee sị ka m bịa ka ọ bụrụ nke m contribute ka e wee beeluo anụ ọfịa dị ka this is what I'm getting in return. Ọkwa isi na ọkịta aka pawa dị onye ọbụla bịakwakwa na nke ịma na m ugwu ada agwụ ọgwụ ngwa jebekwanụ nkịtịkpa ya agbagbu ndị niile pụtasị online na-asị m oke mgbu ife a Soludo kwu ọ na ị nwere ife ọga Soludo is doing a great job. If you don't know, I'm in support of him. Soludo any day onye eze oshi ga-aga na mmiri mmenye location ebe fajọ ka iwere bọọsụ je chịkọta gị fa na moto. They are criminals if you don't know. Ka m fu n'any river anywhere ka ịgwa m efe ịchọ bịa ime ọkwa ijesi natasị na ọmụ ka iketa ịchakwa aka mgba anyị ya agba dị mgbayo adama atụkwa ya egwu na vaghọta ibe na-eme. After all that spiritual power we feel n'inwe ka ịma nke ịmahụ nke ọzọ get away you. Agwa gị na ị na-eme anya n'iru I know they fear you. Adama atụ egwu welu the camera bịa mana ọ bụ na mgbe a na-abịa bịa buru kamera ịsọ ọfịa isi faseta ọfịa n'ọkwa nwa be nwa onye nwanụ bụ onye nyere bịa ị na-asị ịchọkwa na iburu dati asị wee bịakwanụ m ntị onye ọbụla ji ego o ji eri nri afụ onwe wee sị na ọ na-eje na nke onye eze Jizọs ịlụ neten that person is a fool. Onye a kwesịrị anwụta ya atụọ ya nga maka igbu ewu ịmaghị ife ọkwa pụta na-ekele mụrụ ụnụ na pawa na send pawa ndị kidnappers wee nụba ọgụ ndị nwanụ wee nụba ọgụ ngwa nwee ife nchọ igosi unu. Let me show you people something. Nonsense. Chano ka mgba zuzuo mgbago nkịtị. So what the radio, just get ready. Meji we grow this new page uche ya there. Check am there. Okay, come back na Facebook, not na Facebook. Ichi ko pa ma ndị eji wee na-eku ukpe ejizi na m tala ada ya onwere ihe mmeg. Are you getting me? Even ka m obi na ebe nọ bụ ejilu ngo ofo jilu okwu that I did not do you anything. Ọ ga-echo m okwu. Icho m okwu. Look at one woman na anya mohom fa na afi ofuma. Okwa na afi ofuma. Okwa na afi. Very good. I searched this line on Facebook. I contacted the woman. Though I could voice call, my cousin not all can record her voice. If not for anything, I would have recorded the voice. As you know, yes, Jesus may any escape. Even your quiver, but tomorrow when keep quiver, she no power. Or no, you may one from my yafo. Oga Uche get the queer. Naga Quamonte. Oh, yes, Jesus free can may free Nanaba. Go. Oh, when he found her bath. He's just like he's a liability to them. A liability to them. On rapu ka rapu yo naba. Feeling ya bedding kemeria. A woman with the evidence all the here. All the here. Tomorrow ya put up question. We send their power, send their ife nwa nke nwa no ogbagala we dị o we mee nke nwa ona asesa si eziokwu adoro this man n'ọnụ. Nwolo mgbe eziokwu mụrụ nne ji wee dị ya n'ọnụ everything all his movement asị. The
isi na isi adịrọghị mma ọkwọ ịma na ife njisi ka mgbanwe nkịtị bụ na ụmụnna gị kpọọ m si m anything ikwu ma tụpụsị n'ala ọnụ mana ife ị ga mbụ na ịkparịba mkparịsịa ma ọkwọrọ ya ịkparị ya my mother. If you ever mention my mother name again, I will disgrace you. If you say that it's sure for you, try kwe ọzọ ka ị baa akwa.